Ndewo ahambo Mr. Obi. Ekeresimesi ọma na ụmụ Igbo niile. Ejyk Nwamba aro mouje mouna muna Maazi Agu no n'ọgbọ yo. Ekeresimesi orugo gbako si eru ụmụ Igbo n'ọdụlọ. Ekeresimesi erugo gbako si eru ụmụ Igbo yọtama o. Ụmụnne m n'ọdụlọ. Ekeresimesi anyị na-eti mmọnwụ, anyị na-enwe aṅụrị, anyị na-eli ifenụ, mmemme na-emenụ, ndị nna na-anata, ndị nne na-abata, ụmụaka na-anata, ndị ichelu mba na-anata, ndị onye na-anata, onye ọbụla na-anata, obodo a na-akpọtụ. Ekeresimesi esibirila o. Ekeresimesi bụ oge mgbọrị, onye ọbụla bute akpa ka anyị na-agba obodo. Ebe ọ bụ na ị nọ ngwa rute ụlọdo, mmemme na-eme maka na o subirila o. Na mbọ nga egwuregwu na-akpọ anọ ise isii ezigbo ọrịbịa abụọ asaa asatọ nwanne ogene na-afịọ egwu ọnwa na akụkọ ifo mama nnukwu ga-akọ ugegbe anya ọfụrụ ife ọfụrụ akpụkpọ ụkwụ ọfụrụ ataghị na akụnụ ọ ga-atọ gbogbo ma anyị niile n'ọkọ ịfụnanya ndị dị n'otu nwanne dị ụtọ. Ekeresimesi orugo gbako si eru ụmụ Igbo n'ọdụlọ. Ekeresimesi erugo gbako si eru ụmụ Igbo yọtama o. Ụmụnne m n'ọdụlọ. Ekeresimesi anyị na-eti mmọnwụ, anyị na-enwe aṅụrị, anyị na-eli ifenụ, mmemme na-emenụ, ndị nna na-anata, ndị nne na-abata, ụmụaka na-anata, ndị ichelu mba na-anata, ndị onye na-anata, onye ọbụla na-anata, obodo a na-akpọtụ. Ejyk Nwamba aro mouje mo ọsọpụrụ buru igwe na ụmụ Igbo ga-anọtalili ụlọ ọ dị n'ọfọ. From January to December ya naba n'Igbo jekụ ọkwa kirie mmọnwụ ebe aṅụle ụgbọelu ọbụkwa na ego ne ụgbọala ọbụkwa na ego ne ụmụ Igbo na-emebe ọfụma achọta n'obodo asala ọkụ ebe anyị na-eme njem okporo ga-erubela anyị isi. Ụmụ Igbo ụwa m ụwa asaa onye Igbo ka m ga-abụ no place like home. Ekeresimesi orugo gbako si eru ụmụ Igbo n'ọdụlọ. Ekeresimesi erugo gbako si eru ụmụ Igbo yọtama o. Ụmụnne m n'ọdụlọ. Ekeresimesi anyị na-eti mmọnwụ, anyị na-enwe aṅụrị, anyị na-eli ifenụ, mmemme na-emenụ, ndị nna na-anata, ndị nne na-abata, ụmụaka na-anata, ndị ichelu mba na-anata, ndị onye na-anata, onye ọbụla na-anata, obodo a na-akpọtụ. Mmuta Di Uto, Maazi Agu, Ejyk Nwamba, Cocktail Studio, Sakamankurubi, ndị Icheta Igbo, Mr. Obi, Ashanti Ike, ndị Igbo Flashcard, Udochi Okeke, mmemme na-eme ụmụ Igbo niile. Ekeresimesi esibirila. Would you like your very own Mr. Obi talking doll or Igbo flashcards to help you on your Igbo learning journey? Or do you already know Igbo and are looking for a fun way to speak it more? Get Igbo Lingo's newest game, Arrow, an Igbo guessing game that will elevate your game night.
Click the links in the description to receive holiday discounts by ordering now and get them for yourself or give them to someone special as a gift this holiday season. Don't delay. Make it a fun Igbo Christmas with these holiday gifts today. Cordino. Ọ bụrụ na ihe onyonyo a masịrị gị, biko metụrụ anyị aka n'akara ịhụnanya, kesaa ya ma sonyere anyị. If you love this video, please like, share, and subscribe.